Igbo Class World mma mmanụ, anyị ekene unu. Igbo Class World anyị ekene, anyị na-aja unu mma. Taa anyị na-ekene ndị nne na nna ndị kpọtara ụmụfa ka fa bịa gụọ akwụkwọ. Anyị ga-akọkwazịla unu akụkọ ihe onye obi n'etiti, ihe o mere onye be anyị. Ihe onye obi n'etiti mere onye be anyị, anyị kọkwaziala unu maka ihe na-ewu kịta na soshal midia. Ndị Nollywood adịrọ, ndị liri ego na ndị eliro. Anyị gwazie unu ndị tụrụ ego ahụ, anyị ga-agwa unu onye anyị ga-agwa unu na n'ihe onyonyo anụ ya bụ unu sonyela anyị ga-akọla unu ndị tụrụ ego, ndị na-atụ ego na ndị Nollywood adịrọ. Anyị ga-akọla unu ndị tụrụ ego ahụ. Anyị kọkwaziala unu akụkọ maka ihe nwaanyị obi n'etiti adị Igbo mma, adị ibie mma. Anyị ga-akọla unu maka akụkọ nwaanyị obi n'etiti, kọkwazila unu ka esi azụ ụmụaka amụ n'obodo oyibo. Onye anyị ga-akọla unu taa. Ka anyị gụọ egwu Igbo Class anyị. Igbo Class lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Igbo Class lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Anyị nwe mmeri, anyị nwe mmeri, anyị nwe mmeri, ala anyị emeriela. Anyị emeriela, ala anyị emeriela. Anyị emeriela, chi anyị emeriela. Anyị emeriela, chi anyị emeriela. Anyị emeriela na anyị nwe mmeri. Igbo Class lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa asụsụ ha back. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwere egokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Anyị nwe mmeri, anyị nwe mmeri, anyị nwe mmeri, chi anyị emeriela. Anyị emeriela, chi anyị emeriela. Anyị emeriela na anyị nwe mmeri. Anyị nwe mmeri, ala anyị nwe mmeri. Anyị nwe mmeri, anyị nwe mmeri. Igbo Class lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa asụsụ ha back. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Anyị nwe mmeri, ala anyị emeriela. Anyị nwe mmeri, ala anyị emeriela. Anyị emeriela, ọdịnala emeriela. Anyị emeriela, chi anyị emeriela. Anyị emeriela, anyị emeriela. Anyị emeriela, chi anyị emeriela. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Tupu nkọbala unu akụkọ ihe nwaanyị obi n'etiti mere nwaanyị be anyị, ka anyị kenegodi. Anyị emechego, anyị gụrụ akwụkwọ na Zoom nke mbọchị tata. Ịma na anyị bụ ndị na-akwalite asụsụ na omenala Igbo, ndị na-eme ka omenala na asụsụ Igbo ghara ịnwụ. Omenala Igbo mara afọ n'ala kpoghelie. Anyị nwabụ ndị Igbo Class na-eme ka ọ ghara ịda, na-akwalite. Anyị na-akpọ oku ndị nne na nna Igbo, ndị niile fụrụ Igbo n'anya, unu gbakọta bịa kwado anyị. Anyị ekene ndị kụziri nkụzi na Zoom mbọchị tata. Anyị ekene Oliakụ Amụ,
Oriakụ Ọmịiko, Oriakụ Okoro, anyị ekene Maazị Chika, anyị ekene Maazị Samson, anyị ekene Maazị Chukwuma, anyị ekene Maazị Victor, ndị niile Igbo Class World, ndị bịanụ. Kedu Adanna bịa ka ikwie nwa mmiri ka ọ ṅụọ. Anyị ekeneche ndị niile bịanụ wee na-akwalite asụsụ na omenala Igbo. Anyị nwekwara ebune nwee mpio, anyị nwee dọkịtọs, anyị nwee injinia, anyị nwere ndị nze na ọzọ, anyị nwere ndị ichie, fancha niile fa nọ na WhatsApp grupu anyị na-akwalite. Ya bụ ịmalụ nke inwe talenti ya, bịa kwalite anyị. Nke ọbụla iji aga, bịa kwalite anyị. Ịma ede ịma agụ ịma akụzi nkụzi, ịma agụmagụ Igbo, ịma akọ akụkọ Igbo, ịma efu ifo Igbo, ihe niile gbasara Igbo ọ na-echu gị ụla, bịabanụ. Anyị na-akpọ unu gbakọtaba, unu agbazi n'ọsọ, unu emezina idonki emegokwu ndị be anyị ihe o. Unu emezina, anyị na-afọ akpọ unu na-akpọ unu, anyị fụ na unu achọrọ, unu enweghị interest chacha. Sọsọ ebe unu nwee interest bụ ebe unu ga-eje wee kpataba ego. Unu rapụ nke unu ọ na-efu. Mkpata ego dịkwa mma. Ihe anyị na-eme bụ charity voluntary organization, ka anyị kwalite asụsụ na omenala Igbo anyị na-efu efu. Ndị Igbo bịa n'anya akpọ nkili na-aga. Amara m ihe bụ uche ndị Igbo, amara m ihe bụ uche fa na ihe ya na-efu, fa arapụ ya ọ na-efu. Amara m ihe bụ uche ndị Igbo, agbụrụ fa na-efu, fa arapụ ya ọ na-efu. Maka ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo kịta, ụmụ fa ama nso, ifuro na agbụrụ ga-efugo, ifuro na ịnago ka naị. Ya bụ unu ga-ejisi ike nganataba azụ tada eze alụ. Anyị emego gbaa ajụjụ ọnụ, kpọọ ndị Igbo, kpọọ ndị nne na nna Igbo, kpọọ fa pasichaa na ọ dị mma. Ada afụkwafa ekene godi ndị bịagodi ini. Maka ụfọdụ si na ụmụfe etopụchago na ọdịgo leti. Anyị na-asị ya na ọ dịbere leti, ọ ka ga-eme nwukwu. Nwa m akalia m bụ aghụghọ, nwa m akalikwa na m bụ ajọ ihe. Ọ kọrọ na-akali onye kwụlia. Mba, ịrapụrụ nwa gị ka nwa gị kalia gị, ịmara na aghụghọ ọ bụkwa ajọ ihe. Ọ bụ nnukwute ajọ ihe na nwa gị kalie gị, a na-akpọ gị isi na fa etopụchago, fa bụ teenagers, fama mbịazi na fama ngezi gị ntị, na fama nrubezi isi. Ọ gị nwe ga-agwafe ulu ọba, ịma njụfe ajụfe achọrọ ihe akọwalụfa ihe abaa na nnafa. Ọ bụ na fa asụrụ Igbo, fama nnazikwa Igbo, maka fa na-aghọlụfe aghụghọ, na-anachichalụfe ihe niile fa ji na-egwufe wayo. Fa anọlụ ka ndị ọbịa na ana nnafa, kee ka ndị ịmụrụ si ga anọ ka ndị ọbịa na ana nnafa. Ọ bụrụ na ị chọrọ ịbụ ụmụ gị afọ Igbo, kụzie elufe Igbo, ọ bara ulu na ị na-akwakwụkwa nna Igbo, maka o nwere isi. Ihe anya ma mmeche fọrịna ebe a, ị gaa na France, gaa na Holland, gaa na Germany, ịmụcha asụsụ fa, ịmalụ na-asụ ya. Ma obodo nna gị ama ịmara asụ ya. Ilukwe ịnọlụ ka ọkụkụ bịala ọbịa, iwe nye ofu ụkwụ eluro gị ana, maka ọ bụrụ ana nna gị. Ana nna gị bụ ana Igbo, ebe ị ga-ega iluo, ị na-azọsi ụkwụ ike na ana. Kee ka isi ga-akpọrọ ụmụaka enwere afọ Igbo ya na ụmụaka amara asụ Igbo naba Igbo. Ya bụ ọbaraligo uru kwado gobana n'obodo oyibo, gobana ebe ị ga-ebizi forever. Ma ọ bụrụ na nwa gị amara asụ Igbo, ịnọkọta na kpọli ya nabazi ala Igbo, o nwere isi, maka ọma blending, ọma mmenwe adapt. Oluo na ana nna ya, ọ dịzịa ka onye ọbịa, ọ dị ka onye ọcha bịala ala Igbo, ọ na-ere ala, o nwere ike ijedute takapịrịta wee mama gị ochie ma nne gị ma nna gị ma nne gị ochie atapịabalụ nwa gị ihe. Ọnọlụ ọma ndị na-agagharịnwu na-atụsapụ arụ, ọnọlụ nnọọ ka onye ọcha bịala ala Igbo. Ka esi ga-afụta ya isi na fa akalichago. Mba, fa akalibere. Ebido taa mebie emebelie gboo, maka UNESCO epredit go n'Igbo Ghana na Hausa na-asụ, Yoruba na-asụ, n'Igbo ada asụ. Nọọ ndị nne na nna ka o si n'aka. Akpọ ndị nne na nna fa na-enye flenzi excuses si na fa na-aga ọrụ, ọsọ unu gabala ọrụ. Ndị ọzọ o nwere ọrụ na fa na-aga ọrụ kpatara ihe na-asụnwuru nwa gị Igbo ma ife ya ị na-asụrụ ya oyibo. Kedu ihe kpatara na ịma nsụnwuru nwa gị Igbo nwa ị mụrụ? Mmadụ niile na-asụchacha, o nwere n'obodo ada asụ sọsọ nke Igbo, nke m dị iche bụ aja afa. Ndị Igbo klaasị wee pụtasị mba na ọma mme n'anya anyị,
anyị ka dị ndụ na-afụ ụzọ nya oke ada eli ihe onye mụọ anya. Ndị Igbo wee necha anya si oke libe ihe unu mụọ anya na-eni anya oke na-eli ihe unu gbachi nkịtị. Igbo na-efu na-ama afọ n'ala. Kedu ihe a ga-akpụ ya? Amamihe ka nzuzu. Ihe a bụ nya amamihe onye maghala oke, amamihe onye mara afọ n'ala, amamihe onye lile amambi. Nya nwa gị karịa gị, ọ bụ aghụghọ and ọ bụ ajọ ihe. Ọtụtụ ndị nne na nna ekwugo na nwafa akaligofa, ọ bụrụ nnukwute ajọ ihe dịrị. Ọ kọrọ ada akali onye kụrụ ya. Ị na-emezili na-atụ nwa gị egwu. Kedu onye ahụ akọrọ nke ahụ? Ị na-atụ nwa gị egwu. Kedu onye ahụ edọkata jekọbalị na mmadụ na-atụzikwu nwa egwu? Nwa iburu ọnwa ite naanị nwụọ, nwa ịgbara agada nwụọ, idisplin nwụrụ ya nya isu nwụrụlie Igbo ifụzie Igbo klaasị ka ọ pụta sị ka onye li gị aka ka unu kpọta nwa unu isi na okwere abịa nwa gị karịrị gị bụ aghụghọ. Ọ kọrọ atụrụ ya n'ilu si na ọda akali onye kụrụ ya si fasụbazi anya na fasụbarago nke dị gị ọsịsọ si mebezie. Mma akọrọ unu akụkọ enwe ndị ụka na-asụ enwe nsọ fa wee pụọ na-aga njem. Ruo na njem ndị họteelụ sie nri bupute a na-elili kete ofu onye fụ aka enwe n'ofe wee si ya nwanne m nekwe na aka enwe n'ofe ọkwa ịma na ndị be anyị na-asụ enwe nsọ. O wee kwụọ aka si na ọma nlizikwe biko ọma nlizikwe ebe ọ bụ na ọfụgo na-enwe. Ọ kwụọ aka nke ọzọ si ka nlibeni na m eliberego ka nlibeni na m eliberego. Oluzie ka m alụsi ịmụ ọka bịa igbuzie ogbubefana abụ abịa jụcha ese si kedu ihe na-eme. Asị na falile enwe na ndị ọka na-asụ enwe nsọ fejelie enwe ayọbazia biko yọba alụsi ịmụ ọka si ya biko o wee si ka ọ rapụzie onye nke ọzọ maka na olikete kwa aka si hei na m afụ aka enwe n'ofe ndị be anyị na-asụ enwe nsọ ka m kwọchapụ aka m biko gbuchaa ọnụ ya. Nke ọzọ si ka olibe na oriberego alụsi ịmụ ọka wee si ka m gbubezie nie na m egbuberego. Ifuru ya ya bụ ihe njikọ akụkọ a bụ na ewelimie na-abịa ebe ndị Igbo nọ nne na nna Igbo maka unu nwa kpatachara ihe a na-afịọ kịta na ụmụ unu amara asụ Igbo ọnyanwa Igbo klas wọld pụta si ka onye n'unu aka unu si na unu asụbara bego oyibo ka unu sụbazie anyị asụbara go na ọdịgozi leti ka anyị mmebezie nye ga tọkọbazie anya nwa gị wee nwee sọsọ one language o nwere mother tongue. Amam ihe ọ ga na-efe ilu na fọm maka fọm niile a na-efe ilu na UK abịa jụọ gị etinye grupu ajụọ gị first language gị ajụọ gị second. So ibulu nnọọ English ifiluo first language gị ibulie ifela ọ na-emekwa unu akpụ na afụkwa unu ifela anara eme unu nya unu enwere ebe unu si onwere ebe unu si nnọọ nya ka ndị ọcha ji iwere unu akụ futbọọlụ were unu na-agba futbọọlụ maka ama na onwere ihe unu ji kafa mma maka bifo yi respect be mmadụ ọ ga-enwe ofu ihe o ji ka gị mma ma ọ bụ na o nwekwa ihe inwe aida na o ji ihe iji ma ọ bụ na o nwe nke o ji ka gị mma. Mana ndị ọcha abịago nne unu ijiri ihe ha ji onwekwe nke iji kafa mma maka asụsụ na-atụfu egwu. Abịa na-asụ asụsụ ịnara ahụ ọ na-atụ egwu anụmara ihe a na-akọ ya bụ unu kwesịrị njisi ike wee sụọrọ ụmụ unu asụsụ bụ unu ya ka anyị na-etinye akpọsi ndị ọbụla bido mmegebe Igbo sọntịn tichin ka o juo ebe niile ka anyị niile na-eti mkpu maka si Igbo klaasị nwa onu anyị ama ngazu ụwa niile ebuke and ndị Igbo gbasara ụwa niile je na-akọ ọzọ facha ụdị ma I don't care life kafa na-ebi. Ọ bụrụ na ị na-ebi I don't care life a na isu nwụrụolu nwa gị Igbo ibu nwụrụolu afọ Igbo biko ijezi na-eje na-ego ana na-alụ ụlọ n'ala Igbo ọ baralighị uru maka oke na ngwele ma ụmụ nwanne gị ka ị na-atala afụ ekucha ọsụsọ jos jee gobezi ana ebe ahụ ibi ebe ọbụla ibi na Lagos ibu n'obodo oyibo ibu na African country inecha anya nwa ụmụ ga ada asụ Igbo onwere afọ Igbo ịnwe na anwakpọzili ya gabazie nnọọ
kedu nnọọ tide ọkụ doo iru enu ọba adịghị uru na ị na-ana maka ụmụ gị anwa ama nnọkọta nata ihe niile ị na-ego oke na ngwele na ụchịcha ka ị na-egoli ana niile ahụ ị na-ego ma ụlọ niile ahụ upstairs niile anyị na-arụ ma ihe niile ma bọngalo ma manshọn niile ahụ unu nọ n'ụzọ ije mana nwa gị enwere afọ Igbo ọ mara asụ Igbo ọba adịghị gị uru ịbụ nnọọ ebune nya atụrụ mụlụ ebune gba aka nwa tiche kwụọla ọkụkọ aka onye akafasiga na-efefuchi fama mmadụ kọlchọ uru tata anyị mụrụ kọlchọ gosiche fa ma akwa ndị be anyị maka ndị be anyị si eme maka esi eme nwanne extended family na a na-enetekwa once a year at least igo ihe inye chiche ndị ka mma n'ọka anyị si eme na ọ dịkwa na kọlchọ anyị na a na-egekwe ndị nne na nna ntị akparịta fa nsopụ fa ga-ebigide witi nne na nna fa wee nụkwa di na nwunye mana ụmụ gị duka 18 years kịta maka na ị nara akụzi ife Igbo kọlchọ ma ihe niile farapụ gị fee n'elu ọ na-aka isi ga-adụzi lonely edujezie gị na old people's home ebe ahụ ka a ga-edujezi gị maka ụmụ gị ga na-emeli ka ndị ọcha maka onwere ihe ịkụziri fe ịnara anọnsị ịnara akọlụfe akụkọ ụwa ịnara erolufe ilu onwere ihe ị na-egosife onwere ka uche faje dị n'ala Igbo maka na nna fa kụzikwa elife ihe dị ona ma nne fa kụziri fe ihe dị ona ọ bụrụ na ị na-ego ala ego ihe niile alụ ụlọ ibi n'obodo oyibo gị na ụmụ gị ka mkpali ga-alụ ọbadị ụlọ gbakọ ego gị ga onye n'obodo oyibo gochie ma na ebe a ga-eni gị ịnwa na anwa je tụba ọkpa n'ala Igbo je kpaliba onwe gị sisi na unu na-asụ oyibo n'ala Igbo ụmụaka Igbo amara asụ Igbo onye ka a ya akọlụ nke ahụ onye Igbo amara asụ Igbo abụrụ onye Igbo chacha ọ bụrụ onye Igbo enwere afọ Igbo abụrụ onye Igbo ọ bara uru dịka kịta akpọba ndị bụ ndị Igbo pụtaba onye amara asụ Igbo apụtaba emekịta kịta 10 years or 20 nya ma anyị enwezi n'Igbo mitin ọ bụrụ ya oyi ọ ga-abụzini maka na eje kwuo Igbo mitin o nwere onye ya asụ ụzọ Igbo onye ọbụla asụba oyibo n'Igbo mitin oyi unu na-akọwazi ka emebe oyi unu na-akọwa ka emebe ọnyanwụ ị ya na-akụzili ụmụ gị na-akpọkọfa na-anọ nso ndị Igbo si na ọmụlụ zụọ ịmụ ụmụ gị zụọ ịrapụzinalụ med ma ọ bụ onye ọzọ ya bịa zụbala gị ma ọ bụ nanyị ihe anọ na-akụzi ife ụtọ nwanne na-akụzi ife asụsụ na-akụzi ife fa anụ na ọgụ fansi na okwu ị na-akụzili fa mgba ọgụ nwanne ị na-akụzili fa na-eke ihe eke onye ọbụla weta ihe nya ka eke onye elichenesi ya onye cheta nwanne ihe dị amaka ọtọ ụtọ osi anya tụ ụtọ ya na ihe eliche nwunye ma arapụrụ gị ya ka enye eke belụsọ ma mmadụ ọsịsị onye nọ n'si mba na ọchọzi bụ na ili enye so gị oyi ị ga na-akụzili ụmụ gị mana ịrapụfa oke n'ọfịa ngwele n'ụzọ ị ga na-akụzi ife fa anụ na ọgụ fa gbana mgba fa emene nke fa gbaba ọgụ nwanne a na-agba ọgụ nwanne a na-egbokwu dị ọgụ alụlụ ala nya nwanne gị na mmadụ na-anụ ọgụ ịchọghị iti onye ahụ ihe ịmụrụ nwa na-egbu ọgụ alụlụ ala iji di ya ka nwanne gị a na-akụ ya nya ka a na-akpọ igbu ọgụ alụlụ ala ọnyanwa ọ bụrụ na ị kụzirela ụmụ gị ihe ndị a fa ga na-eso okwu na-anụ ọgụ esemokwu ga na-adị onye weta ihe olie si ya maka ihe tọọ gị ụtọ ife ofu onye obulie elie si ya mana ị ga na-akọwalfa ihe tọọ gị ụtọ opegodi mpeke titi enye ji enyi onye ọbụla onye sizia gị mba iju idu na grid gị na-asị ndo ime ihe isi ndo and ga rejoice na ịdị na-enwe aṅụrị na nwanne gị nọ na ihe mgbu ihe na-enwe aṅụrị maka ị na-azụ ụmụazị ị ga na-astodifa ụmụ onye ya abụọ bịa ọ na-ekpesa mkpesa abịa tiri onye ihe ọ na-aṅụrị na itibezi onye nke ọzọ ihe ọ na-aṅụrị ị ya asị ya mba a na-akwa eme ịma aṅụrị na a na-etizi onye nke ọzọ ihe na ị na-aṅụrị mba ka esi eme bụ mama gị na-eti onye nke ọzọ ihe ị ga na-asị mama biko rapụzi anya itizi nne ma ọ bụ ibebekwuo ma akwa ọ bụrụ mama na-eti ofu onye ihe ije na-awụnye ịrapụfafa eweli eto ifụfafa enwe envy ma jelosi ma igbusisi onwe fa ma ịzọ ihe a na-azọ ihe
na-egbusisi onwe fa na a na-azọ ihe ma fa dị na kie maka na ụmụaka ka fa ji ebido na-eme na-azọ ihe fa nara ashia ị na-akọwalụfa na nshia ihe dị mkpa na nwanne gị ka ọ bụ nyetu ya iweta ihe nye ọsọ gị si n'ezi weta ya bata n'ụlọ si n'ụzọ weli ihe ahụ bata mmadụ na-egi ọ nke gị ama nọ nke gị mana nyetu nwanne gị nyetu enye ị ga-eke ịmalitekwa ya so gị ọsọkwa anya bụ gift enye gị na a ga-eke nwunye gị iwelie bata ụmụ nwanne gị fịa ịma nwunye so gị ị ga-ekekwa ya ọ ka esi azụ ụmụaka ka esi zụọ anyị ọnyanwa ịtabụlu inye nwanne gị ọ bụrụ ịtabụlu iricheta enyi ibụrụ onokpo ma ị na-eno kotokotokoto ifu onye na-abịa izo ịgbachi nkịtị ụmụ ga na-emebi na-eleto idụaido nke ya na-ejela onwe gị ọlụ na-abata n'akali ọzọ ihe ọzọ ị ga-emebu ispendie 3 hours 4 hours na ihe nne na-asịrị a na-agba ebe niile ihe ejenwu spendini 3 hours 4 5 ijere ene na-asịrị a na-agba ebe niile ma ndụ na-eti ọkpọ ma ndụ mana ịma nwezi chansị bịa nọrọ ala dutu ụmụ gị sifa bịa mụọ igbo kla ma ọ kọọlụfa akụkọ ma ọrụ olufa iru ma ọ kọọlụfa akụkọ ụwa gị rapụfa oke n'ọfịa ngwele n'ụzọ ọrụ ihe unu chọọ ka ọ na-eme ka anyị bụziela agbụrụ flev ka anyị si wee je wee na ọ bụziela ka anyị si ga-efu ọ bụrụ ihe unu chọọ ka ọ na-eme mana chukwu ama nkwe ka o mee na igbo klaasị apụtago ya ka anyị ji si unu ji edebela anyị edemede n'ekwentị anyị ekwentị anyị dị na peji anyị nwekwu Facebook Messenger jee deela anyị edemede si na ịchọ ma gị na onwe gị bụ papa ma mama ị mara asụ Igbo ị ga-esokwu ka iso nwa gị kwụrụ n'azụ maka ọ bụrụ na itinye ya n'igbo klaasị nye fonu ya bata Zoom ịrapụ ya oje na-egwu egwu na-eme ihe ọzọ na fonu na chat mana ọ bụrụ na isi ekwuli ya n'azụ n'ọlụ nwa gwana wa na-eni ya anya na-agbazili ọmakwụkwụ na ọ dị gị mkpa gị na onwe gị amụkwuo maka ọtụtụ ndị mama na papa mara asụ ijiri ọpọtuniti a mụkwa Igbo ada nna gị ịdị proud of na nna gị a na-asọpụrụ gị maka kịta onwere nsọpụrụ onwere ugwu unu enwere ugwu unu enwere nsọpụrụ onwere ndị obodo ọzọ na-akwanyedịla unu ugwu ma ndị ugwu ma ndị ofe mmanụ kaji unu aghọbụzi be ndị western world onwero maka gị onwere nke unu jikwa aka onwere nnọọ ofu ihe unu ji wee kafa mma onwere nnọọ ofu onye ofe mmanụ ma onye ugwu na-aza afa ndị ọzọ mana so unu na-azị ya sọsọ unu na-azị ya na-akọpị mago na-eme nnọọ adịkporoja na-eme nnọọ fake and pretense life na-eklem nnọọ inferiority complex inferior na-enye unu nsogbu onye bụ na-enye unu nsogbu niile a onye Igbo na-afụ onye Igbo ibi esuru Igbo ọ dị nnukwute inferior o nwee ihe ọ na-ezochi o nwee ihe ọ na-egbuchi ọ chọrọ ka mmadụ mara ya ka o ji asụ ya bụ oyibo ọfụ nwanne ya ọsụba oyibo ya ka o ji eme ya o nwere ihe ọzọ onye ọbụla enwere afọ Igbo afọ oyibo na-abụ anyị akpọkọta gị ike gwuo anyị ndị ahụ niile dịcha inferior fancha niile bụ bush woman and bushman and fad fake fad pretense ọ ka fad onye bụ gaski anya o nwere ihe ọzọ and unu nye onye enyo unu fia n'eziokwu ka ọ bụ o nwere ihe rachi ọ bụrụ na rachi ihe ya adụ ezigbote proud about themselves ma papa ma ebe fasi onye ọbụla ji ewere afọ oyibo na-abọ buo onwe ọ na-agọnarị ịmara ele Peters wee gọnarị Jesu onye ahụ ka o si agọnarị nne na nna ya na-agbụrụ ya oyi ọ na-eme agwabụ unu lachapụ ọsọ na-agba unu achọ dị ile ịma unu achọ dị ịma nke a na-akọ maka unu niile the guilty of isu oyibo ahụ yana guilty of ibulu afa nkịta na-abụ ụmụ unu niile duchacha guilty ya ka eji aga na-ekwu ya unu mee ntị ka unu mụ nwaanyị unu na-aga kedu ihe a ga-elitekwa n'ime o nwere ihe nlite o nwere ego dị ya o nwere na ego dị ya mana anyị ga na-ekwu ya maka ihe dị njọ ihe bụ alụ anyị ekwupụ ya akpụrụ ya si rapụ ya bụ anyị ga-ekwu ya anyị nwabụ Igbo klaasị ga-ekwu ya ihe dị njọ maka ọ dị njọ ọjọ narị udo na-esigbuo nkakwụ mana unu achọrọ ịma unu enegekwen fesi ya ka anyị bụ ndị Igbo klaasị ji na-apịakasa unu
anyị si unu ka ebido kpaliba anyị ga-ebido kpaliba ndị Igbo amara asụ Igbo mabafe okwute kpayọbafa ịmara kpayọbafa were ndị uwe ojii anyị nwụchikobefa jee n'ụlọ akwụkwọ niile ndị ada akụzi Igbo ma ndị na-apịa ụmụ itali na pasụlụ Igbo ma ndị na-asị onye asụkwanala ụmụ ya Igbo anyị nwụchikobefa mebobafa metụbefe iru nya kpayọbafa akpọ ya welifa kụba futbọọlụ onye nwakwana anwa kpọọ afọ oyibo si n'afịa maka ọ dị n'iwu anyị onye Igbo ọbụla anọkọta kpọọ afọ oyibo si n'afịa mba anyị ewere onye anọkọta na-asụzi ngili Igbo ahụ unu na-asụ unu na-atatọghali ọnụ na-ata ụgba si na unu na-asụ ngili Igbo onye anọkọtakwana na-asụzi ngili Igbo ahụ ọ bụrụ na unu chọọ ịsụ Igbo unu sụwaga ọ bụrụ na unu chọọ nsụ oyibo unu sụwaga ngili Igbo niile unu na-asụ togheli atatọgheli ọnụ ka ewu tara ụgba unu ji nwayọọ kwụsị ya maka ọ bụrụ na unu akwụsịrị ya Igbo Class World and Igbo Language Police ga-abịa nwụchikọ unu niile kwala unu uke kwanye na nsị Awụsa unu jebe ugwu Awụsa maka unu achọrọ mbụ ndị Igbo eme asị kedu ndị bụ ndị Igbo unu pụta anyị gha uru gha ọ bụla ebe a na-akwachiri unu ju na-ekwu ọ bụla ihe abara ulu ma ọ bụ ihe dị anya o nwekwa ike ọ bụrụ na ọ bara ulu n'ọnwa ọ bụ asịrị unu ga-eje na-asị ya na-azọgbucha onwe unu na-azọgbucha onwe unu na unu na-asị asịrị ebe ahụ ọnyanwa ọzọzọ unu si ga-agha ahụ Igbo ha furu onwe fa na kedu ndị na-atụlụ egwu igwe ego itie n'ofu onye obi n'etiti nọ ya itie n'ofu onye edo nọ ya ma onye ofe mmanụ kedu ndị na-atụlụ ego ahụ Igbo afụrụ onwe fa n'anya ndị na-asị na Igbo afụrụ onwe kedu ndị na-atụ ego ahụ ụmụ Igbo na-atụ ya ụmụ Igbo na-atụ ya bụ ego onye ọ bụ onwere ofu ndị ofe mmanụ maọbụ ndị obi n'etiti maọbụ ndị ọzọ so na-atụ ego ahụ fa pụrụ imie ama na onwe ndị Igbo gbara ọlụ ndị na-agafu onye Igbo ibefe mee is right mee na afụrụ ya o nwere fa mana ndị ahụ gbalụfa ọsọ fa na-ezochi ofu ihe mmadụ amarọ o nwere ihe ha na-egbuchi na-ezochi fa achọrọ ka ịma ya ka fa ejiri chọọ ilute gị nso ọnyanwụ bido taa dụrụ gaba onye ọbụla bido sụbalị nri ya Igbo ọ bụrụ na ị mara asụ duteba n'Igbo Class deela anyị edemede si ịchọ ka nwa gị soro gụọ akwụkwọ n'Igbo Class World deela anyị isizi na anyị hi hello ọ na-ewe iwe unu abịazina na-achachile anyị so hello hi mmadụ bịa idenu mmadụ ide ihe ịchọ isi a biko na ịchọkwana ka nwa gị gụọ akwụkwọ maọbụ ịchọkwana iso kwado maọbụ excuse me ekwenụ ka m bịa ọkwa m ekwukete gị ihe tụbaba m n'ara maka unu ndị a chọrọ ịzọpụta fachọkwa nzọpụta ahụ ndị Igbo achọ nzọpụta a na-azọ unu ndụ unu si n'ọfịa ka unu mma unu ya amụta n'Igbo unu debe mụta oyibo debe ịnọkwa Germany mụta German dobe ebe ọbụla ịnọ ọ dị ịtọ ifuru na ịnọ na advantage ijos nnọọ weli nnọọ nke gị tụfuo onye manye n'ọfịa si na gị na ihe na-eme nwanne ịbụ nnukwute onye nzuzu ịbụ ezigbote onye nzuzu kara aka maka nke gị na-efu iche na ị na-eme ọfụma ndị na-atụ ego ahụ kedu ndị ọ bụ o wee bịakwa ọzọ o nwere nwaanyị be anyị kọkwalụ m akụkọ o nwere nwaanyị be anyị excuse me kọrọ m akụkọ ihe mmadụ merie
nsi ọbụla onye Igbo ibi ọma mmịenye n'ụlọ ọrụ maka na nwaanyị ahụ bụ supervisor onye obi n'etiti adị Igbo mma ndị edo osino mgbe niile ọ na-akọntrol bọmba tu bọmba o mechiche lụtacha ọrụ osi na ọlụtara ọlụchicha ọrụ osi na ọlụtara nwaanyị abụla eso na-esu ndụ Ghana niile na-eme ọfụma na-asụ asụsụ fa na-aga ibe ifuru papa anọkọ ọnụ na-asụ asụsụ fa na-aga nwaanyị abụ nwaanyị ọbụ n'etiti ọbụla abụ na onye be anyị nọ n'etiti fa ma ndị Ghana o meritere ka nwanne ị na-agwa m na ọ bụla onye Igbo ọma mkparịta ya onye ọbụla nọ n'isi bụ onye Igbo anyị na-arụ ọrụ ebe ahụ anyị na-eme ka o si sọ anyị na-eme ka o si sọ gị ọma mkpe gị kama ọkpali ga-alụ nye gị ndụmọdụ si ga-emezine ọma mkpe gị ma nwaanyị a mgbe niile ọ na-ekpe nwaanyị be anyị ihe ọbụla o megheli arụ okpe enye na-achọbebe ka a chụọ ọnya n'ọrụ ọnya mana o nwekwa onye na-agba ọrụ ọ sịkwu na nwaanyị ahụ gbara ọrụ speshal ịma ihe nwaanyị ahụ kwu ọ sị na ọ bụrụ onye ojii na ọ bụ onye ọcha sokwele nnene nwaanyị onye ọnene etiti adị Igbo mma saghe ọnụ ojii eli ji na ede wee na-anyụsisi isi n'ọnụ si na ọ bụ ọdị onye ojii ka ọ bụ na ọ bụ onye ọcha maka gịnị na onye ọcha na-anụ ya ka o jizi tọọnụ onye ọcha ifuru na nwaanyị ahụ gbara ajọ ọ sị na onye ọcha na-anụ ya na ọ na-alụli ya ụlọ nwaanyị ahụ onye ọcha jiri na-alụli ya ụlọ na befa be nna ya na Edo steeti ọ sị na ọlụlido ụlọ ahụ rụchachicha ọkpọchie nye ọchịlikiri na nata Europe ọkwa once in 5 years ma once in 2 years ọ na-akpọrọ enyi ifunugo onye du gridio ahụ ndị be anyị ọ na-eme ya ọkwa ịrụchicha ụlọ iwelie nye ikwu na ibe gị si papa na-enedo anya ndị ka mma fa eje bili na ya ọrụ ka esi eme nwaanyị a wee tachịcha akụ nwụọ mmiri wee sị na ọ ga-agbochi ụlọ ahụ emechicha ọkpọchie ya kpọchie ka oke na ngwele na ụchịcha bili ebe ahụ mbosi ọ ga-anata azụ ka o ji ga-apụ ka unu wee fụ onye gbara ọrụ ọ na-eso nnọọ nwaanyị be anyị eso nwaanyị Igbo be anyị onye a ka o si akọsali m na-ebechisi anya mmiri si na nwaanyị a chọrọ ịchụ ya n'ọrụ chọrọ iche and ọ chọrọ iche nji ọrụ maka otego ọrụ ba ebe ahụ o sogbukwe nwaanyị ahụ sogbukwefe arụ ọrụ emeketazie menye supervisor o wee bụziala ihe dị ili ya wee na-esogheli ya na-esu ya eso na nkịtị ihe a na-ewe m ọ dị m ka ọmụ were agbalata nsị a na ọ bụrụ ma o sobekwe m eso nsobi ya eso onye achọ ọkwa ka anyị mee nwanne nọkata sobe m eso ọkwa nsobi ya eso bọsị mma esu ya eso final one mbọsị ahụ ka m na ya ga-emete ofu mmetite enye mbulu akpa mgbe ọsọ nwa egwe nwaanyị ahụ osi na otego ọrụ bụ ọrụ ọ na-achọzikwa ime ritaya nwaanyị achụzika anya ka ihe ọ ga-eme nwaanyị gbara ajọ si na ọlụlido ụlọ rụchita wee were ọnụ eji oliji na ede si na ọ bụ ọdị onye ojii na ọ bụ onye ọcha mbụ nwaanyị obi n'etiti na-echecha anya si na ọ bụzi onye ọcha unu afụnugo onye kọrọ ụdị ya ahụ ndị ahụ o nwekwa ka omenala nke fadị nke anyị dịkwa iche nke anyị dị iche ifugi ya na omenala nke anyị dị iche ndị Igbo be anyị amaghịsị dị na fa bụ onye ọcha fa na-eme nwanne akparịta ụmụ nwanne fa sọsọ ihe gba afọ ọrụ bụ asụsụ fa welu tụfuo sọsọ asụsụ fa na-asụrụ ụmụ fa asụpịlịsụpịlịsụpịlị sọsọ ya bụ ọrụ gbalị ndị be anyị onye ka m ji egbunyili ofu nwaanyị aka elu so n'Igbo klaasị a o so n'Igbo klaasị wọd ụmụ ya niile etochegokwe mana fa na-anọkọ ọnụ ụmụ ya dịcha ma 23 ma 24 ma 25 nke ikpeazụ dị 20 fa ncha niile so agụ n'Igbo klaasị wọld a mgbe niile fa abịago nso na-agụ egwu na-eme ekene ndị Igbo na-ekene na-asị daalụ mma imeela nke ọkwa ndị mbuli anya n'aka nsị nwaanyị a ịzụkwara ụmụ gị ọfụma ọsị yes na ọ na-anọkọ akọrụfe ihe maka Igbo na ọ na-asụlụfanya na ọka ọ bịazi Igbo klaasị ka pa refine kwu ya ọfụma ndụ surprise ka ezi ka ndị dịcha 20
nọkọta ọnụ witi nwa abịa n'ọlụ ana-amụ Igbo klaasị na Zoom. Nsị nwaanyị a Chukwu gọzikwa ego, ana m egbunyekwa ego aka elu maka ọ dịrị izi imilikiti n'ime anyị si na ụmụfe akalichagofa ọkwa ndị dịcha 10 years kalịcha unu ndị dị 10 years 12 13 kalichichicha nne na nna m ụfa. Mana nwaanyị a ụmụ ya dị 20 something, ndị dị 25 23 fanchabefe anọkọchichicha ọnụ were ofu fonu wee nọlụ ka famili, nọlụ nnọọ ka ezinụlọ nọkọ ọnụ, ma mmafe anọlụ n'azụfa. Na wonda kedu ụdị ezinụlọ bụ ihe a na-anọkọ ọnụ na-eme ọfụma kparịtacha ụmụ ya tochegolo eto, fabụzi adọlt fa abụọzi ụmụaka, mana fa na-anọkọ ọnụ. Unu gba nnọọ nkịtị ewu na-atọ ọgọdọ unu si ya taba. O nwere ka ọ dị na unu ji nnọọ kwọchacha aka tielu ọkụkọ aka, unu amara echekurete. O nwere ka ọ dị ọ jọgburu onwe ya sigbuo udele sigbuo nkakwụ. Ọ jọgburu onwe ya, a na-agwa ntị ma ntị anụ na unu nala eme I don't care. Ọzọ unu si na Igbo afụrụ onwe fa n'anya. Nwaanyị bilia na-emegbu onye be anyị, onye Igbo na-emegbu ya ahụ were ọnụ ya si na ọ bụrụ onye ojii. Kịta ọbịazi ọlụ taa ka ọ kpọọ m na-agwa m na omegokwe 1 month nwaanyị abịarịbụ ọlụ, a na-awụnye elu maka nwaanyị abụ eso oji. Amara ụdị nwaanyị bụ ihe gị na mmadụ na-alụkọ ọrụ ọbụla eso oji. Ọ na-ajọ njọ ị na-abịa ụlọ iwere iwo na-abịa na-eche uche. Ọ na-abụ nnukwute ajọ ihe na onye gị na ya na-alụkọ ọrụ unu adịrọ nya, ọ nara adịfere, ọ na-akpagbu unu na-azọgbucha unu. Ọkpọrọ na fa bụ ndị ojii, ọ chọrọ nnọọ imefa nwanne. O nwere ka ọ dị a na-eme nwanne na-akọva. Ndị Jamaica ọ bụrụ na onye isi fa bụ onye ji ifu ka fa si eme mpụli eme ihe niile, eme nwanne ọ na-efe anya ọ na-egheli. Ọ bụrụ ihe niile ka ihe eje tụchatacha, ị ga na-agwakọfa, mana ọ bụrụ ihe niile nnọọ ije na-ekpe ibulu ọrụ n'isi n'oge nwanwe ọrụ ahụ. Kịta arụ ayaba gị ọ na-azị abịa ọlụ a na-aṅụrị. Ụnụ afụnugo onye eme isi a na-aṅụrị. Onye ọbụla eme isi a na-aṅụrị ọ bụ ajọ mmadụ. Ya bụ eme isi gị a na-aṅụrị na-arụ adụọzịa a na-aṅụrị. Ya bụ iso n'ụdị ndị a na-abụ eme isi ego a na-aṅụrị, ya chọrọ ịfụ gị anya. Ị na-agba onye ọbụla ka akpị, onye ifuli ihe ọbụla inyochachacha vọchatachacha anya. O nwere nke ị na-eme anya ka ifuru, nyanwa ka nsi ka ngwa unu taa ka unu bịaba n'Igbo Class World bịa kwadobe nke ọbụla iji gaa kwado. Ịbịa ịkwụ aka ideela anyị ya na edemede na nke ịchọ ka ụmụ gị gụọ akwụkwọ deenye. Ọ bụrụ ịbịa ị na-asị hello ha ihe akwụ okwu afa gị nwa mma afa gị ọ na-eme gị ifele ka ọ maka mba Igbo Class World na-aba ka unu jizi atụ egwu. Unu atụzikwa n'egwu na Igbo Class World na-aba sọ mba maka ikwukete na nwa ya ababanụ mba. Ịma na a na-abụ anọkata a na-ayọkata ayọ ekwere ekwe ababa mba. Ọrụ na mba abakatazia mba ekwere ekwe amabazi ọla. Ọnyanwa ya bụ unu ga-aṅanataba nye ewutezi n'unu, unu akpafuzini ka atụrụ enwere onye nche. Unu nwere ndị nche, unu nwere nne na nna, unu nwere obodo unu si, unu na-eme ka o nwere obodo unu si. O nwere ka ọ dị anyị na-akụzicha ihe niile na ya maka esi eme nwanne, maka esi eme ọnụrụ ube nwanne agba n'ọsọ ma onye agha na nwanne ma ofu obi. A na-akụzichefa ncha ya ka anyị si ka anyị gwa unu, maka na anyị ayọgo biko ahụ na-akụzi enye n'efu. Anyị akụzigo n'efu. Unu enere anya etinye ego obele nchọnchọ ego nwa etinye, unu enere anya aba mba. Unu ekwere mmagba
ayo biko unu ekwere ekwe aba mba unu ekwe unu bụrụ nnọọ nyere mmagba nye onyele mmagba nnọọ mana ihe unu chọzi kịta bụ ka emebe unu na-arụ maka ayo biko ekwere aba mba ekwere ọzọzi bụ emebe na-arụ enforce balọ maka mgbozi onye ga-afụ m n'ụzọ bịa nsụrụ m ngiri igbo ahụ nwere kamera si enye nseti enye m bịa tie enye na Facebook a kpalie anya akpali kpaya ọchịchịcha anyị kpatọ onye akpatọ onye m eme onye ahụ ọkwa ngwa unu bịa ka anyị jee gbayọba ndị igbo nwere afọ oyibo na unu ekwere unu birefugbo ọsọ ndị nwere afọ oyibo na-abọ ndị igbo ka anyị jee n'ikparịbata bidogodi na fanwa maka afa bugodi ịmụọ nwa ịbụọ nwa gị afa wee sụgbalị asụsụ na ndị a wee nwere afọ oyibo na-abụ si na fabụ ndị igbo ọ bụrụ ọnụ ndị igbo ndị bịa ịkpasachara anyị ihe mebichiela anyị afa mebichiela anyị identity anyị si ka anyị jee bido gbabafa mgba ka ndị na-etonyite fụ na pa emere ezigbo ihe ka fa wee sepụ aka unu bịa ka anyị nye aka jee kparịbafa akparị unu ju gbaa ọsọ maka unu niile du guilty maka na Jesu ka akpụtara Mary Magdalene si na ọkwala iko sisi were okwute tugbuo onye akpụtali ya Jesu neche anya wee sebe ihe n'ala selide ihe wee si onye ma na ọkwa nụrụ iko ya bụrụ ụzọ tụọ nwaanyị okwute unu tụba tugbuo mana onye ahụ bụrụ ụzọ tụọ okwute ọ na-ese ihe n'ala onye ọbụla birefu okwute gbaa ọsọ exactly that thing ka unu na-eme kịta exactly maka unu niile aka unu lụrụ inyi unu akwụrụ aka unu niile 90% of Igbo parents unu welie zụchicha unu ya ka eji si unu bịa ka ebido tụba okwute unu gbaa ọsọ unu bịa ọ bụrụ na aka gị dị ọcha pụta ife bịa ka kwụrụ anyị n'azụ bụ ndị Igbo klasị ka anyị bidogodi na ndị Igbo nwere afọ oyibo na anyị bidogodi ma Anita Joseph ma Rita Dominic ma Jim Ike ma kedifa Febuka ebidogodi tụba afọ okwute ọkwa nwaanyị a chọọ ime politiks Kate Henshaw ọ bụ nwaanyị Kalaba oje na-aza Kate Henshaw kedu afịa amara ezigbote afịa ọ na-aba achọ politiks a na-eme interview na Aljazeera a na-eme si afịa nke a kedu ebe o si amụli ya na abroad ọ sị mba kedu esi ka isi nwa afọ oyibo na-abụ ọ na-atagheli ọnụ ọ na-achọ politiks amazi m ihe ọ na-azọ kịta ọ na-achọ ịzọ Kate Henshaw a na-akpụ ama afọ oyibo ndị mmadụ igwe ma ịbụrụ onye Igbo gwa m afọ oyibo nchezi onye ozugbo maka onwere sakramenti jikọ mụ na gị mmadụ na asị na ụmụ nnụnụ nwere ofu ụdị nku na-efekọ ọnụ ma igwe m afọ oyibo ịbụrụ onye Igbo echi nchebe ya eje si ka ezi afa gị nne echie mama echetara eziokwu ka m na-agwakwa unu nchezi onye ozugbo maka onwere sakramenti jikọ mụ na Kate Henshaw ọ bụ nwaanyị ọdịda anyanwụ ọ na-achọ ọkwa ọ na-achọ ndọrọ a na-ajụ ya ajụjụ ọnụ Aljazeera gbaa anya ajụjụ ọnụ mee dọkụmentrị si ya Kate Henshaw kedu onye ebe ịbụ maka ejighị afa gị wee mara gị identity gị amara ya kịta amara m ịbụ Hausa ma ọ Yoruba amara m ịbụ Igbo kedu nke ịbụ abụ maka afa gị nwee keleg kedu onye ebe ịbụ onye godi ndị Aljazeera ọrụ maka akpọrọ afa mmadụ amaghị ebe o si ọ na-atatọgheli ọnụ ka ewu tala ụgba ọ na-atọgheli ọnụ ka ewu asị amụli ya na abroad amụọkwu ya na abroad a na-afashọn ghali nnọọ ka ọ bụcha na a na-eme ọrụ iniedoba na-azacha afafa ya iniedo ọ nara aza ezigbo afịa ma Chika Ike ọ na-abụli anya ama na mma mmadụ ọma ọ sị na nke ebu Kate Henshaw ajụkati ya ajụjụ ọ sị na amamafọ o nweziri afa nwa ọ si na afa native amamọsi nọ ntọrọbọ ka ọ si ntọrọbọ ma ọkwa m ihe ọ kọrọ akọ maka na onwe ka ọ kpali maka na ebidogo kpalibịa ndị Aljazeera ebidogo kpalibagodi jụbagodi ya ajụjụ kedu ebe isi na amara ya origin gị through your name
Igbo Hausa ka Igbo Yoruba ka Igbo Igbo ka amụ gị na abroad. Ọ bụgodị ndị amụ na abroad, ndị nọzi n'ala Igbo ka ọ ka njọ, ọfanwa ka ọ kacha n'isi kịta. Ekene m unu, ka emesịanụ ndị be anyị.